only with this video. That's why I can share button. They are busy. Mbudomen and Abuku Uzo Kwasenon. Hate him go up. Busy talking about Ogechi and the arrest, blah blah blah. Forgetting that the GO is spying gradually. They have forgotten that the GO is spying gradually. That since he visited Abuja, his life has never remained the same. Remember now, see no na Abuja reality. Pia na Abuja, akuku we be there na Abuja. Ka akuku aha na ado na Abuja. Ewe buri ewe rush ya you no ogu. You other go. Ka eje na put na the spirit of akukuism. Aye go see ka esi amoku mmadu. You other go. Oko de were aha na amoku mmadu we for master. O nwere master's degree. Mechas we doctorate degree na amoku mmadu. So we have to show him the reality of this sickness in your area. Now they forgot that. Go to the page of the GO. For the past 3 days, he has not posted anything. For the past 3 days, he has not posted anything. Ndu moji ya kolie complete. You other go. Ndu moji ya kolie complete. Now, a video, second in command the Emelu. Ebo ji idea na enye ndị mmadụ direction of ebe a na-eje. Go because all the kono ya atu ego ayeji we sell case ya sell that business. Emelu. Second in command here when ye direction mechas ya brief unu ofuma. The ife na-eme that the GO do too serious. And no na amaghị ife melu ihe no ye lead to a fly abroad. Baba chọrọ ije obodo oyiwo and na you people must pay. Ono ya agba visa, ono ya akwụ ụgwọ ticket, ono ya akwụ ụgwọ stay and even ino jere ime na obodo oyiwo. Ịghọtago? Onto bụrụ unu si wedo aga na-eti unu egwu ịchanga n'isi. Bunu na arịa onye na nwagharị ebe niile na Galifant ebe niile ọpụta ebe so ahụ adụghọ ihe owe na Galifant were ma ọpụta ebe onye nwere accident na ọmụọ ya amụ ọpụta ebe mmadụ nwụrụ anwụ ọmụọ onye ha amụ ofu onye ahụ adụghọ ọmụọkụọ ya even when Pope died ọmụọkụrụ Pope yet ọ dụrọ ndụ so na arrest rego kpojega Abuja. You stayed in Abuja. Was it for a weekend and the 2 days or so, or 3 days? 5 days arrest, abi 6 days arrest. So nya, we figure call your health condition. Nchekwa na onye nwa na odundo. Popụtara na akwụgharị na amagharị nche na odundo. I don't happy that from if you could that you learned your lesson. Because n'ikwu na mgbe a ha bịara ekporogo na ọ bụrụ na ime inye n'inyelu mkpọtụ na ndị mmadụ ya abịa obstruct that movement. But you were wise to remember that the last time that it never ended well. And the only will allow I recover from that matter. That is also why you come back. So they thought you should thank Akusayo for teaching you the real reality of the police being arrested. You should follow them. Police will be arrested. You should follow them. You don't have to create a scene. You don't have to resist arrest or anything. Akusayo taught you that lesson. If not, nobody can die. But Akusayo did that way to see that work. Indeed, in every disappointment, there is a lesson. So that disappointment will be there. Lesson. We apply here that this one. Because never how in social media that is important. When in social media, I will everybody comes from so Adoration, we are pouring from everywhere. Now more from them mad. When they generate the lap at you, that's on the Yama at you, wine and go and close. What at you? Follow the other because that is the next scam. Now get your way.
From the ego, because that kind of scheme now, and only you are too great. Because what the moon of a general at the mail arrest. Yeah, but how many days? Your whole entire system. Wagaria, if all the door, if all the cockroach, if you Supanya, when you fail me for a whole block, in China, Manaputana, Beijing in the river. Yeah, or people can VDMs with the Chapota, struggle one. Do you know what you are up against? Or the Maro, Akuzi Holu, have a up against. Eh? More better chicken ife. Can do more just better. Elan go na hospital. You even said that you will be off Facebook for some time. Indeed, and all off Facebook. Except on a hospital bed, they're being a total guy. A West City called job. Can they say it, Papa? Because Kedifi na lifa. Oyi baraga. Kedifi na lifa. Ya warrant. Name when he keep you. According to second in command, the women direction of the next line of action. They want to go. Kedifi na lifa. Then all na who are the Kedifi batalon if Funya who are the ho. You never need to insensitive to what that person is passing through. If Funya then totochi. You never need insensitive. If you never need insensitive. You forget that the pains the family are passing through at that moment. You will emotions in the mother. Why Nedurondo? Edurondo. Look at Ogechi one, you know, Charunu Popota, not Bagalilongwe. Japa Abuja, Opota, Bagalilongwe. Look at the G, look at Showore. Those people you are claiming to be doing what they are doing. You are an activist. Actually, if in a fight against a cover two, why Nedurondo? You are going. Man, every time on Facebook, you know. If in a soft evidence of uni in a tina hitting in a meg, one okay hitting a meg, na such a pifana or Merofios catalyst now. On now within a until ni in a poje suike, you have to be melon. In a war for 3 days since you were put Jane and that live broadcast woman, I have never seen Mathias in that calm and cool nation. I'm not a natural woman. Or was it what that the GO ne far? Or should we expect another? Or was it that the GO can have or not hit if only jab the shah who are to only jab the shah or like a more hit to make a young kid and film man Yama Towarana Hakanke Hotel on a jab the shah. Abia hit in a ndo to do business or not, natural gauge, Ganachi America, natural gauge, Ganga, natural gauge. Why, na Aradrogo, in order, in fact, I do busy. The sheets, the shadows. Why, Nunofa? No, Kona Bunofa. What I go? Of what use go on a potato if you cannot make the usual noise, if you cannot entertain them? If you cannot put up one show or the other, the way you usually put it up, you gotta go. I hope no na hospital I hope na no na that your hospital okay no. Can somebody confirm to me no na hospital because home will every equipment, state of the art equipment in a hospital can link to a teaching hospital newi. You gotta go. If a lab here can link to a waves. You gotta go. That standard hospital, carry St. Nicholas na VI. You gotta go. I hope none at that hospital, okay, no. In a deceive regarding the mother. He said, Tiquanolo, Nimu Moko so. He said, Tichapanolo, Obodo, you were. You use your second in command or be one the mother. Even that the G Eva. No, now my family. No, you require a fly you you. Sorry. It is coming now. We're going to be to go. When I want to come here, because this you need you. Tolo urejiho. I have a factory. Unemwe go. You go to more table. You don't office factory. I have a factory.
unu fu ebe ebuje block dowi ihe arụ factory unu fu ebe ebugarịrị akpa cement ihe arụ factory unu fu ebe ebugarịrị shovel wine ihe arụ factory sisi tolo unu abịa jiho kobo na-arịarị unu ejiho fundraising of 600,000 in more than 6 hours. I can on 202,000. I have sent my own 1,000. I have sent my own 3,000. Nyaki Ejiro factory. Nyaki Ejuelo factory. You gotta go. Anama amon amu. Eseti we papa no lunisyono. You gotta go. Mbwa kama date. Mbwa kama date. If you don't know the pain, nda ho na area na pass it through. We don't care the pain in a pass it through at the moment. If you don't feel the pain, ndozu mona holo na feel na iwolu ha na iwolu onye nke ha nwụrụ anwụ na akparị amụ na agwa ha na ọhụrụ na ha mere ife na onye nke you don't know how they feel. Ife mi before ndị mmadụ iwolu ha na amụ amụ ụfọdụ ụmụ okoko ya bịakwa ebe a ị na-ama ọkụ ya nwaanyị ụmụaka ihe ma ọ na ibulu ego ọ bụrụ na understand no message ka ọ na-pass through na ọ na-awụ ya ahụ ọ na-awụ understand the no message ka na-pass kwa through na nke a na-ekwu isi na ọhụ mụkị nke ọ na-eme ndị mmadụ ụta na ọhụ mụkị nke na-eme isi na reality before ndị it is a reality that he has faced. It is a reality that he has faced now. Come on 2 days 5 days ka ọ gụrụ trip to Abuja agbakọrọ a flight etinye na butu Highlander ahụarị ebe na ndị ahụ nọ na sel ahụ for over 6 months ha ahụ mmadụ ijero onwugo ijero is getting to 1 year na ife onwugo ọ sịrị na-etiri onye dụka nyanwa na-etiri onye ka ewu onye dụka nyanwa na sel onye ka this guy is really thinking no nwere ife ọnwụ na Igbo or this guy amụghị na onwere onye kwuru maka did you see how Facebook is like this mgbe eji video look at how Facebook is people running program upon program in protest maka arrest Ogechi nyaka ejidere ndị otu na kpusa ha amụghị nke ha yekwu anwụrụ ha ejike moment of truth say na chọrọ ime investigation man go get investigate. He's an upright man, he's a saint, you don't need to investigate anything. He is already qualified. The same way Evangelist Ebukobi is well spiritually qualified. He's already qualified. You gotta go. You know the hard way. You people will learn the hard way. But don't need to go and do obodo you. Ojela Abuja. On Arian to poor. On Arian to poor. Okahori aka. Weje na akwugharị n'ime ọfịa n'ụmụ oji. Okahori aka. Weje na akwugharị n'ime ọfịa n'ụmụ oji. Okaha aka. We na amagharị everywhere ogo na ọgba the fuel na moto eburu na akwụgharị ka Anambra steeti na Enugu steeti ha na-achọ ebe ọ ya agba video ebe ọ ya amụ mmadụ amụ ịghọtago ọkahọrị aka onwehori ife dị ya n'ime unu hapụ ife dụka that GO unu the alpha and omega the omnipotent and omniscience unu nwere ọzọ Igbo ndụ unu hapụ ya ọ na-anwụnyụ anya unu bịa na Facebook bịa na-achụgharị Ogechi Ogechi nọ na nga Ogechi nọ na nga Ogechi nọ na nga Ogechi nọ na nga ọ karịa ihe Ogechi nọ na akwa ọrịa to the point na ọnwụ na ama ife merie na ya fly obodo oyiwo onye nọ on his way to prison na onye nọ on his way to obodo afụdebe kere onye ka mma Ogechi is better because once there is life there is hope. Ịghọtago ọ karịa ihe etu a ama m ife nji wee mee ka ọ daa bụ m etu a ka o wee na-afụ ụnụ sense is by force. You must have it for as long as you are living. You must have sense. You cannot sense. It's not possible. On the worst time why no go no not have or do you go on area. Or who with the area, it means no man or drondo since on a bubegari. You remember today is my birthday. I suppose to me this kind of video. You gotta go but come yoku mobile napukwa. You gotta go yoku mobile napukwa. I have a date anyway.